ewere asịrị so ya. 2 afọ nne m zakara wee zakara m. Ndị Igbo ekene m unu. Ebe bere ugo bere nke si bere bere nkwakwa ya. A sị na ọ bụ sọsọ ndị nwụrụ anwụ ka a na-edozi na a na-edozikwa ndị dị ndụ. So adịghị m idozi ndị Igbo unu. Asị m na m ga-edozi unu ka mbifo na asị na m akparị unu ka ga na-echetara unu ihe anyị kwesịrị ime unu na-anaghị echeta. Ndị Igbo unu arụzila chọọchị. Every year anyị nọta Christmas anyị atụ ego rụọ gigantic churches. Agbacha Christmas gbata mmiri anyị buru akpa anyị nawa. Hapụ ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa anyị. Ha na-aṅụgharị Igbo na-aṅụgharị anwụrụ na-akwagharị iko na-aṅụgharị anwụrụ na-akwagharị iko na-amụgharị ụmụ that will rise up to fight us tomorrow. Yes. Ihe chọrọ igwu unu bụ unu arụzila ụlọ chọọchị unu rụwa factories and industry. Yes. Ka anyị nọtara this Christmas a ga-akpọ anyị ịbịa mee lọnchị, ịbịa mee baza, ịbịa tụọ ego, anyị tụcha ego ahụ anyị lawa anyị were eje ụlọ chọọchị. Ụlọ chọọchị bụ sọsọ mgbe a na-agbapa ewu mgbe anyị letara Christmas taa ọ mgbe a na-akwa ozu. Anyị Igbo dị mma for ikwa ozu burial ground. Isi ya bie n'afọ a. Ka unu natara kwa ishi or village or community or town, unu họrọ ofu ihe unu ga na-produce. Unu tụcha ego ahụ unu sị ha na unu a na-arụzi ụlọ ụka na unu chọrọ imepe factory or industries. Unu ahụrụ ihe or slippers or tomatoes or rice or pepper. There are so many things we can produce. Create a life for our villages, for our people. As we are going back to abroad, to township, to ofesi ebe anyị bi. Ụmụ ntorobịa anyị na ụmụ agbọghọbịa na ndị nne anyị na ndị nna anyị enwekwana ihe ha na-eme. Anyị akwụsịkwanụ ụmụ Igbo ị na-agagharị ihe a na-agagharị ebe niile ka ndị ara a na-akpa ha agwa ka ndị abụrụ ọnụ. A na-akpasị ha agwa ka ha wụrụ mmadụ. Ọ bụrụ na e nwere factories and industry n'ala Igbo, ụmụ Igbo ọtụtụ ụmụ Igbo ndị na-abroad ama m na-abroad. Onye dịka mmadụ bụ ike mmadụ na-abroad pụọ n'ala Igbo. Onye site ngwa unu na-arụzi n'ụlọ ụka unu nwa factories and industries. Onye akọkwala m ịkọkwa m nkọgwara gị eziokwu ka m si ga ikwuo. Eziokwu wụ ndụ because oge a ga-ememe unu adata na ụmụ antichrist. I'm not antichrist. I'm saying the truth. Let's think from our brain, not from